n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụbọchị nke mbụ nke eji atụ anya ọmụmụ nke onye nzọpụta. Tata bụkwazi ụbọchị mbụ nke afọ nke ụka. Ya bụ ana m asị onye ọbụla nọ n'ụlọ ụka n'ụwa, Happy New Year of the Church. Anyị na-ekele Chineke onye fụrụ anyị n'anya maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ. Anyị na-ekelekwazi ya n'ụzọ pụrụ iche maka odudo ụlọ anyị n'ọnwa gara aga, ọnwa nke Nọvemba, wee dubata anyị n'ọnwa nke Disemba, dubatakwazi anyị n'izu ụka ọfụ na n'ụbọchị ọfụ. Ka anyị na-ekenye, ka anyị na-ewelụzi onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile na-erunye n'aka anya bụ Chineke, wee na-ayọ ka ọnwa ọfụ n'ụwa nke anyị banyelụ tata wetela anyị ngọzi, wetela anyị mbuli elu, wetala anyị nchekwaba nke ọ bụ naanị Chineke pụrụ inye. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ, ka anyị nratazi na isi ya na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasịrị ukwuu. Jayo Maria dị ngọzi, Virgin ọbụ, na ndị mmụọ ọma, na ndị nsọ niile, na unu ụmụnna m, kunu rọbara Mose bụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Ka anyị yọọ ayịyọ. Chineke ji ike niile, biko mụbaa ike ezi omume nke ndị kwerenụ mgbe Kristi onye nzọpụta anyị ga-abịa. Ka anyị were obi na-anụ ọkụ na ezi ọrụ nabata ya, ka anyị bụ ndị idoro nsọ nweta ọnọdụ kwesịrị ekwesị n'aka nri Kristi na alaeze n'igwe. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile.
Ihe ọgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Ọ bụ onye nwe anyị na-ekwu sị, lee, oge na-abịa mgbe m ga-emezu nkwa ahụ m kwere obi Izrel na obi Juda. Mgbe ụbọchị ahụ ruru, ọ ga-ahụ, aga m eme ka ngalaba ezi omume pụlitere David, ngalaba a ga-eji eziokwu na ezi omume biri n'ala ahụ. Mgbe ụbọchị ahụ ruru, a ga-azọpụta Juda, ume na obi ewee ruo Izrel ala. Lee aha a ga-akpọ obodo ahụ, dị nwenụ bụ izu oke anyị. Okwu nke Osebrowa. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, mee ka m mara ụzọ gị. Biko kụziere m ụzọ gị. Mee ka m na-aga n'eziokwu gị. Kụzikwara m eziokwu gị, n'ihi na ị bụ Chineke onye nzọpụta m. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị dị mma, bụrụkwa onye ezi omume. Ọ na-ezi ndị na-agahie ụzọ. Ọ na-eduzi ndị obi umeala n'ụzọ kwụ ọtọ, na-akụzikwara ndị ogbenye ụzọ ya. Onye nwe anyị, mee ka m na-ewelitere. Ụzọ ya bụ ikwudosi ike n'ịhụnanya maka ndị na-edewo ọgbụgba ndụ ya na iwu ya. Onye nwe anyị hụrụ ndị na-asọpụrụ ya n'anya. Ọ bụ ha ka ọ na-egosi ọgbụgba ndụ ya. Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ Pọl dị asọ degara ndị Tesalonika. Ka onye nwe anyị were obiọma mụbaa ịhụnanya unu, bịakwa mee ka unu hụ ibe unu na mmadụ dum n'anya, otu anyị siri hụ unu n'anya. Ya mee ka obi unu gudosie ike na ịdị nsọ, ka a ghara ịta unu ụta n'ihu Chineke Nna, mgbe onye nwe anyị Jesu Kristi ga-akpọ ndị nsọ ya niile abịa. Ụmụnna m, na nke ikpeazụ, anyị ji obi anyị niile na-agwa unu, na-arịọsi unu arịrịọ ike n'ime onye nwe anyị Jesu, ka unu na-aga n'ihu ibi ụdị ndụ ahụ a chọrọ ka unu na-ebi, ụdị ndụ ahụ Chineke chọrọ, ụdị ndụ ahụ unu mụtara n'aka anyị, ụdị ndụ ahụ unu na-ebi ugbu a. Okwu nke Osebrowa. Onye nwe anyị, mee ka anyị hụ ebere gị, nyekwa anyị enyemaka nzọpụta gị.
nwe anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere. Jesu gwara ụmụazụ ya sị, a ga-enwe ihe ịrịba ama dị iche iche n'anyanwụ na ọnwa na kpakpando abịa n'elu ụwa. Obodo dị iche iche ga-anọ n'oke ahụhụ, bịakwa nwee oke ihe mgbagwoju anya n'ihi mbigbọ nke oke osimiri na nnugharị nke ebili mmiri. Ndị mmadụ ga na-anwụsịsị n'ụjọ ebe ha chi ume n'obi n'aka na-eche ihe ga-eme ụwa, maka na ike dị iche iche dị n'igwe ga-ama jiji. Mgbe ahụ a ga-ahụ nwa nke mmadụ ka o ji ike na ebube si n'urugbu na-abịa. Mgbe ihe ndị a bidoro mewe, kwụrụ n'ọtọ, welite n'isi unu elu, maka na oge mgbapụta unu abịala nso. Ma kpacharanụ onwe unu anya ka unu ghara ịda mba site n'oke erimeri na n'oke aṅụmaṅụ na n'oke ịchọ akụ na ụba nke ụwa, ka ụbọchị ahụ ghara ịdagide gị na mberede dị ka ọnya. Maka na ọ ga-abịakwute mmadụ ọbụla dị ndụ n'elu ụwa. Mụrụ n'anya na-ekpe n'ekpere mgbe dum ka unu nwee ike ịdị ndụ kụfee ihe niile ahụ ga-emenụ, ma were n'ume n'obi iru ala kwụrụ chịm n'ihu nwa nke mmadụ. Oziọma nke osebụwa. Ọ ga-abịa n'ebube, anya dị nsọ ga-ahụ ya. Ọ ga-abịa n'ebube, ụmụ Chukwu ga-aṅụrị. Ọ ga-abịa n'ebube. Amen. Otodrinu Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ. Dịka nsi kwu na mbido Mass, enwego ihe dị iche tata. Ọ bụ na unu chetara izuụka gara aga, last Sunday, anyị mere nnukwu mmemme a na-akpọ mmemme Christ the King. Mgbe kọwalụ n'ọfụma wee sị na ọ bụ ya bụ Christ the King ka anyị ji wee mechi afọ nke ụka. Ncheta unu fụ na ihe niile since after Easter na anyị banyere ihe a na-akpọ ordinary time of the year. So akwa niile a na-eyi n'ụlọ ụka ma n'ọta ma n'ebe niile bụ green, maka na enwero mmemme enwere. Mana unu n'anya unu ga-afụ na ebe niile echenjigo. Altar nwezili purple na eka ndụ. O wee gosi na enweghị ihe a na-eme na ọ bụrụ ka ọ dị mbụ ka o mere gịnị ka ọ dị kịta. Na enwere ebe a na-eje, a na-enwere egwu ụka na-akụ. Ya bụ ebe ọ bụ na tata ka nsikwu na mbido ụka na tata bụ mbido afọ nke ụka. Maka ndị bịalụ late ka nsikwazi unu Happy New Year. Ndị bịa late unu azara m Happy New Year.
ihe niile nwere n'ụwa dị gị n'aka. Ihe niile nwere n'ụwa dị gị n'aka. Ndụ dị gị n'aka, ọnwụ dị gị n'aka. Ebe nwere eze Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Ihe niile anyị nwere n'ụwa dị gị n'aka. Ihe niile anyị nwere n'ụwa dị gị n'aka. Ụmụ anyị dị gị n'aka. Di anyị dị gị n'aka. Ebe nwere eze Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Ihe niile ụmụ niile nwere n'ụwa dị gị n'aka. Di m nwere n'ụwa dị gị n'aka. Nwunye m dị gị n'aka. Ego m dị gị n'aka. Ebe nwere eze Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? N'ụwa dị gị n'aka. Ndụ dị gị n'aka. Ọnwụ dị gị n'aka. Ebe nwere eze Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Amen. Advent ka anyị banyelụ tata. Egwu echenjigo. Ọ bụrụ ka ọ dị nnyaa ka o mee gịnị? A na-ebugharị egwu eme gịnị? So ọnọdụ ka a na-achọ ibugharị ihe a na-ebugharị ọnọdụ ozugbo maka na ụka ma ihe. Ọ bụ na ncheta mgbe a banyere ordinary time of the year, gịnị ka m gwara ụnụ? Asị m onye ọbụla relax ya. Nne bịa lie nne, mmanya bịa aṅụ na nke ga-eji wedanye na gọta. Mana kịta egwu echenjigo. Ụka nwere ebe a chọọ ka anyị na-ejela anya. Anọnya bụ ebe anyị na-eje. A na-asị gịnị bụ Advent? Advent si from okwu ndị Latin a na-akpọ ad and venite or venire. Ihe omenu bụ ad to come. To come. Onye na-abịa? To come. Anyị onye na-eche onye ọbịa, gịnị ka ọ na-eme? Ọ na-akwado akwado. Enwere ike ofu room fọlụ na be gị, apakiri ngwongwo. Even room ahụ gị nwa jee na ya ime gịnị? Idinala ana maka na gị na ngwongwo a ma gị nwa makwazi ngwongwo ahụ. Even enwe nke edobere, ọ bụ na ị na-anya ime gịnị? Iwere ụkwụ gị mee gịnị? Krọsụọ. Mana ozugbo ekwu na onye ọbịa ga-eme, ihe ga-eme ngwongwo ahụ nke a tụtara eme gịnị? Edozibie. Enwere ike beshit ụgbọ oke na nyocha nsị n'enye arapụrụ ebe a sị gịnị ya beshit a nọrọ na trọbụl ya erika. Ma ekwuru ya na onye ọbịa ga-abịa, beshit ahụ ga-eme gịnị? Even enwere ike jego nke ọfụ maka na onye ọbịa na-abịa. Enwenala ihe dị iche na-achọ ime n'ụlọ ahụ.
so that onye ọbịa ahụ bịa ome gịnị o feel gịnị welcome. Ọ bata relax ya ma na ya bịa. Anyị na-akwado maka ọbịbịa nke dị nwa anyị Jesu Kristi. N'anya in some neighborhood ema na anyị nwa bụ ndị bi na Queens, enwe ka ọnọdụ dịla anyị ma ndị ojii adịghị eme oyibo rinne. Echi ifu ebe a na-edozitu ihe ọfụma ịgbago n'ebe mgbago Long Island na ha efu ebe nwee beauty, mana anyị erigodinu nke bụ nni were achọ ọkụ maka onye efu ụzọ, onye fụrụ ụzọ na-eme gịnị na-afụ ụmụ mmụọ. Onye kpuru isi ada achọ enweghị ya na mmụọ ji. Ife a na-etinye ọkụ a na-edozi ndị jere mmụọ na Friday na Saturday afụrụ ụzọ. Gwanụ m ndị nwa ndị jecha mmụọ afụrụ ụzọ, afụrụ ụzọ maka na ndị mmadụ na-ego ihe na-akwado ebe niile jụrụ eju. Ndị jelu store a na-ele ma vegetable ma ngwongwo na ngwongwo between Tuesday and Wednesday afụrụ ụzọ maka a na-akwado. Mana ụka na-asịzi anyị gịnị ka a na-akwado ihe ahụ? Abịa n'ihe ọgụ nke mbụ alụtụla anyị aka nkwado ụmụ Izrel na-akwado iji wee nachi ya na be ha, maka na mgbe Jeremaya bụrụ nya bụ amụma wọzụ mgbe ha nọ n'okpuru ndị Babilọn wee mechie ha ime ofufe na Jerusalem. Mana ebekatazie ekpere yọkata Chineke amala, Chineke wee raizia eze Fero n'Ijipt ka eze Fero wee jee n'ụsọ eze Babilọn ọgụ. So mgbe ha na-anụzi ọgụ ahụ, mgbe ka ndị Ijipt si ndị ụmụ Israel, you are now free to worship in Jerusalem. So Jeremiah nọrọ fụ amụma ahụ ka ọ ga-abịa wee sị ha, time is coming mgbe a ga-set unu free so that you go back to Jerusalem. All freedom ahụ ka anyị na-achọ ihe. And so freedom a ga-eseti anyị ọsọsọ n'akwa ka ọ ga-agwụ? Mba. Ọsọsọ na nni ka ọ ga-agwụ? Mba. My first journey, ịbịa na Lent, ịbịa na Advent, enwelu first candle nke a kwesịrị ịbụ the first one. Ekwesịrị inwe ofu okwu anyị ga-eji aka na this first one. Then the second week, next week, anyị etinye candle nke a. Then the third week, anyị etinye nke a. Then the last week, anyị etinye nke a. Then the next one na-esozie abụ resurrection ka white esolie. So you have a 4-week journey. Then Advent, Christmas itself. This week, but the first week, is Sunday of reconciliation. Mgbaghalụ n'etiti gị na mmadụ ibe gị. Anyị ma m na o nwere onye n'ime obi anyị melụ gị ihe wutelu gị rinne, ịjụ na ime agbaghalụ, and it's registered in your mind and it's registered in your heart. This is Sunday of reconciliation. Mgbaghalụ onye ahụ, so that you will be free yourself. If you forgive that person, you will also be free yourself. Then another mgbaghalụ dị, because all two sides. Number one, be mgbaghalụ ndị mejọrọ gị. Number two bụ gịnị? Ịyọ Chineke mgbaghalụ maka gịnị onwe gị. Ndị chọọchị m tata, asị ha na chọọchị m ha nche niile bụ the best Catholics. Sorry, chọọchị m nke Queens, nke m gwara ha n'ụtụtụ, asị ha na ha niile bụ the best Catholics, and na ha na-eme njọ. Ha na-eme nsị na ụlọ ada eme njọ, ndị St. Mary Magdalene.
nsị gịnị ka m ji kwuo ya maka na every Sunday ọkụkọ na oke nọ na St. Mary Magdalene na-anata olili nsọ. Every Sunday. Enwero Sunday onye nọ n'ụlọ ụka ha na-anata olili. Nwe na-asị ha mbọsị a ga-etinye like a ga-enwe the assistant confession or reconciliation Sunday a ga-enwe on the 16th of December because diocese na-eme 2 times in a year. Ewepụtasị ndị mmadụ jee nkwupụta. Ofu bụ n'oge Lent, then nke ọzọ bụ n'oge Advent. Nke this Advent ga-abụ na 16th of December. Wesa na olutu ụbọchị ahụ enwe onye ga-afụ ga-eje confession. Mana olu oge na toili unu ụka niile even ọ na-ewe m iwe ndị ọsha ịbịa na-akụ aka maka akụ aka eme onye ọbụla onye ọbụla ikunie. Nnọka na njụba ọka ndị ka unu na-abịa ewelu ka ọ gịnị ka unu na-abịa ewelu maka ha na-abịa na ụzọ ori aka enwe kandi maka onye bịara ụka onye bịachazi ụka bifo na-eke ya bred owelu nkie na ọ dịka oke ka a na-eke nsị ha mba na ọ bụrụ oke ka a na-eke. Enwere onye nọ n'ụwa anụnwa na-eme njọ. Akwụkwọ nsọ kwuru ọ sị na even the holiest person na-eme njọ 7 times a day. And so ịgbakọ 7 times a day a times ya by 30 days in 1 month ịmalụ the level of njọ ezigbo mmadụ mere. Then a times ya by 365 days in 1 year ịmalụ dị njọ ezigbo mmadụ mere. Yet onye ahụ for reasons ọ ga-eji weje reconciliation. Pope na-eje nkwupụta ọkwụnụma ka arapụzi anyị nwa na Pope n'onwe maka ịchọ ikwu onye dị asọ ka ihe a na-agbọ Pope Holy Father a na-achọ adres ya sọsịa bụ a human being nọ n'ụwa apart from Chineke. Sọsọ Pope bụ a human being nọ n'ụwa achọ ikpe afa sịa His Holiness. His Holiness. Ọ bụrụ bishop asị ya your grace or lordship. Then ọ bụrụ cardinal akpọ ya eminence. Ndị nke ahụ ndị katala ha eminence. Ọ bụla anyị nwere ike akpịchala very reverend nke anyị wee na-walk. Nke anyị wee na-walk. Mana nke Pope bụ His Holiness. Mana ya bụ His Holiness na-eme gịnị? Na-eje nkwupụta. And ebe His Holiness na-eje nkwupụta kedụzi anyị nwa bụ ndị amaghị ebe ekele nkwa ụkwa. Onye bụ ihe ị ga-ajụ onwe gị. I remember na 2007 the first time in Rome na St. Peter's Square. Again in Roman color, we went on a few things. When my friend made graduation, a bishop will be have a conference. Bishop will be maka ịbata na Rome ade eme oyibo. Ma bishop ma cardinal onye ọbụla na-ebu akpa dịka akpa nwa dibịa. Onye ọ na-ji ụkwụ aga. No escort enwero ịbatara Rome bishop ana onye ọbụla abụrụ human beings. Ọ ntele natakwazịa ezebe ga ezebe. So onye ọ na-aga ka ibie. Bishop was saying natural confession. Another na-akụ ntolu bishop confession. Bishop na-eje confession. Ọ bụrụzie m nwa, ọ bụrụ gị nwa. Ụmụnne m na Kristi, this is an opportunity of reconciling with God again. We have a time I'm well within this season of Lent because that is our major preparation for the coming of Jesus Christ. Make out time to go for confession. I'm with 4 weeks. 4 weeks before I'm one. J confession. Sometimes I utilize both for the buffet na ebe hillside. I will go bossing here before. And well, a small monastery. The neighbor hills, any parish banyel.
parish ọ bụla ịbanye ịkụrụ aka n'ụlọ ụka ọ bụ na fada nọ na ya site na ịchọ confession, any parish. Then ọ bụgodị na o siri gị ike ije na that small monastery ebe Hillside at 179 Passionist monastery. It's a very small place, very beautiful. Ịbanye ebe ahụ say ha na ịchọrọ confession, they will get a priest ga-emere gị confession. And to tell you the truth, mbọsị ọbụla ijere confession, etu o si adị dị ka onye bụ blọkụ n'isi na-agagharị blọkụ n'anya ya, mana ịmaga onwe ebe ọ ga-abụ ibukatazia blọkụ isi ga-adị used to ife ụmụaka dịcha mkpụmkpụ na-echu mmiri na-ebu mmiri were ala 4 story nye ụmụ bọị. Ịma ụmụaka bukatazie mmiri isi ha na mmiri abụrụ ofu, ha ma amazi na mmiri na-eme gịnị na anyị alụ. Mgbe ị ga-eji wee mma bụ omekatazi abụla ọga kwụsị ibu mmiri ahụ, ọnọkata ọjụọ onwe ya ọ isi ya ka ya jide buru mmiri a since. Etu akọ dị na confession, ije nwa onye bụ confession ịpụta if how clean you will be as a child of God. I know so many people now say hapụ ihe ahụ ọ na-abụ ngwa Chineke ọnụ. Confession dị na Bible. Ọ bụrụ fada na-ekwu, ọ bụrụ pope na-ekwu, okwu a bụ okwu Jesus Christ. Go to confession as part of your reconciliation and as part of your preparation for Advent. Nke a bụ our information the first Sunday. By second Sunday, anyị wepụtakwa ọzọ. Etu aka anyị ga-esi gagide until amụọnya bụ Jesu anyị anabata ya n'obi aṅụrị site na Kristi onye nwe anyị. Ekwe n'otu Chineke. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si na ezi Chukwu. Amụrụ ya amụ, eme ya eme. Ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enie ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ na ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ. Mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakwutego gị n'ụbọchị tata bụ ụbọchị nke mbụ nke ọnwa Disemba na afọ ọfụ nke ụka. Anyị na-achọ iweluzi ọtụtụ ebumnobi anyị na nzube anyị niile nke ọnwa Disemba anụnwa na nzube anyị niile nke afọ ọfụ n'ụwa nye gị n'aka, na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. N'anya n'obi, ọ mazụrụ mba m niile. Chukwu bụ onye
Ọmazuru onye mere n'igwe na ala. Karịnatazie isi ya na runye Chineke ebumnobi ndị ọzọ niile. Amara Chukwu bara ụba n'ebe anyị nọ, bara ụba n'ebe anyị nọ. Amara Chukwu bara ụba n'ebe anyị nọ. Ngọzi Chukwu bara ụba n'ebe anyị nọ. Amara ya, amara ya, amara Chukwu bara ụba n'ebe anyị nọ. Amara Chukwu bara ụba n'ebe nọ. Ọ bara ụba n'ebe m nọ. Amara Chukwu ọ bara ụba n'ebe m nọ.
Ngọzi Chukwu ọbara ụba n'ebe nọ. Ngọzi ya ọbara ụba n'ebe m nọ. Ọbara ụba n'ebe m nọ. Amara Chukwu bara ụba n'ebe m nọ. Amara Chukwu bara ụba n'ebe. Onye nwe anyị Chineke na-edu anyị, Chineke na-agọzi anyị, Chineke na-agbazili anyị. Anyị na-afụ akala gị na ndụ anyị na-afụkwazi ike gị n'ebe anyị nọ. Ị na-atọrapụ anyị n'agbụ nke ndị ilo kelo. Ị na-atọrapụ anyị n'agbụ nke ekwensu. Ị na-azọpụta anyị n'ọnọdụ niile. Ya mere anyị ji ebunye afa gị enu. Anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị gosipụta gị n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ anyị ndị a niile, ma gbuola anyị mkpa anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị, biko nara onyinye ndị a anyị sitere n'ihe ọma niile inyere anyị were na-ebutere gị, otu isi eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ire, mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi elu. Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejuo nkwa ikwere anyị mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebebe. N'oge dị ugbu a, anyị na-eche nche na-atụ anya ya bụ mgbe Kristi ga-abịa ọzọ n'ebube ya, bịa wetara anyị mgbapụta anọ nke ikwere anyị na nkwa. N'ihi nke ya, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'okwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ na-erukwasa mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, nke o jiri aka wee nara. O were achịcha nye gị ekele n'otuto, nyawa ya nye ya ụmụazụ ya, sị, nara n'ụka a, rienụ ya ọnụ niile, nke a bụ ahụ nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta ya. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a.
nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wegara ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe, ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya nọ n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Zọpụta anyị na-ayọ gị osebụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụ ụwa dịrị unu mgbe niile.
ndị nna Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọdori nke nwa atụrụ Chineke ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe. The angel Gabriel from heaven came. His wings as drifted snow, his eyes are as flame. All hail, said he, to meek and lowly Mary, most highly favored Lady, Gloria. I came from heaven to tell thy lost decree. A blessed Virgin Mother you shall be. Your son shall be Emmanuel, my Seer foretold. Most hard kneel to me because is pleased God, she said. My soul shall laud and magnify his holy name. Most highly favored Lady, Gloria. O Emmanuel, the Christ was born in Bethlehem on our Christmas morn. On Christian folk through all thy word we ever say, most highly favored Lady, Gloria.
Ka anyị ya iyo. Biko Onyenwe anyị, anyị na-arịọ gị mee ka ihe omimi nke a anyị ji na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa a, mekwa ka anyị bụ ndị bi n'ụwa a na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke eluigwe iji keta oke n'ụwa ọzọ. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otodri Jesu, second collection. Bịa lee ihe ọma Chineke nna mere mụ eze Jizọs, mama dịrị gị. Bịa lee ihe ọma Chineke nna mere nyụ eze Jizọs, mama dịrị gị. Bịa lee ihe ọma Chineke nna mere mụ eze Jizọs, mama dịrị gị. Chineke nna mere anyị eze Jizọs, mama dịrị gị. Ewo, bịa lee ihe ọma Chineke nna mere mụ eze Jizọs, mama dịrị gị. Mama dịrị gị. Lee ọma Chineke nna mere mụ eze Jizọs, mama dịrị gị. Otodri Jesu, parish announcements. We invite the children to be part of our Christmas pageant 2024 that will be presented on Christmas Eve at 6 p.m. Family Mass, that is 6 p.m. Family Mass. Practices are on Saturdays, December 7th and December 21st from 10 a.m. to 11:30 a.m. We need children from 6 years old and up to represent the Holy Family, angels, shepherds, kings, and narrators. Please pick up a sign-up sheet in the back of the church. Please return the form by today or this week. The African community of St. Fortunata is happy to invite all parishioners and friends to their Advent retreat, Friday, December 13th
and Saturday 14th from 6:30 p.m. to 9 p.m. each day via Zoom. You are also invited to the Mass in Thanksgiving on Sunday, December 15th at 9:15 a.m. and to the children's Christmas party at 12 noon in the church basement. All are welcome. Please support our giving trees. This year, we are donating toys and gift cards to Catholic Charities Center's Toy Shop, which is a model that provides needy parents with the dignity to choose appropriate gifts for their children. Please take a proper ornament and buy the gift described on it. Please bring new items only, unwrapped and with the proper tag, and place them beside the altar, praying to Christ as you present him with your gift, and bring it back by Sunday, December 15th, so that we can deliver them before Christmas. On Monday, December 9th, we celebrate the Immaculate Conception of the Blessed Virgin Mary. We will begin with Rosary at 7 p.m., followed by Mass. We invite you to join us on Thursday, December 12th, for the celebration of the Virgin of Guadalupe, beginning with the Rosary at 5 p.m., followed by the adoration of the Blessed Sacrament, and concluding with Mass at 7 p.m. If you would like to dedicate a lighted Christmas tree for your loved ones living or deceased, please fill out the form that is in the bulletin. The donation is $30. Anyone requesting a Mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. The 2025 Mass book is now open. You may book a Mass intention by coming to the office by phone or email. You are invited to join us for our Christmas tree lighting ceremony on Saturday, December 7th, after the 5:30 p.m. Mass on the church lawn. All are welcome to attend. We continue to notice that kneelers are sometimes dropped too hard. I just heard the sound of one right now. But I just heard the sound of one. All sound dog here. Each of you lower the kneelers, please lower it gently and don't drop it. Or you hear me announce na English every Sunday. They said it causes damage. Please help by lowering them gently instead of dropping them. Thank you for your cooperation. Remember that you are in church. At the end of Mass, please leave quietly. Otodri Jesu. Tile Sunday, 1st of December. Ndinne bianara ngozi preacher. Ani were nne dị mma, ani were nne dị mma, ani were nne dị mma, nne dị mma, Virgin Maria. Were nne dị mma, anyị were nne dị mma, anyị were nne dị mma, nne dị mma, Virgin Maria. Ani were nne dị mma, ani were n'obiọma, ani were nne dị mma, nne dị mma, Virgin Maria. Ani were nne dị mma, ani were nne dị mma, ani were nne dị mma, nne dị mma, Virgin Maria. Ani were nne dị mma, ani were n'obiọma, ani were nne dị mma, nne dị mma, Virgin Maria. Ani were nne dị mma, ani were nne dị mma, ani were nne dị mma,
nne dị mma Virgin Maria. Anyị nwere nne dị mma, nne dị mma Virgin Maria. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Nne dị mma Virgin Maria. enyemaka anyị dị n'afọ dị nwenụ Ekele n'igwe n'ala. o sebụrụ ụwa nọnyelu ụnụ. Na ekwere mmụọ gị. Chineke nna dị ịfụnanya, anyị na-ekene gị. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche maka ndị nne anyị dị iche iche ndị kwuniru gị n'ụbọchị tata. Ha na-ekene gị maka onyinye nke amala, ha na-ekene gị maka onyinye nke nwa, ha na-ekene gị maka onyinye nke ndụ, ha na-ekene gị maka onyinye nke ezinụlọ. Chineke nna dị ebere dị ịfụnanya, ebe ọ bụ na ha wepụtala ụbọchị tata iji enye gị otuto n'ụzọ pụrụ iche, anyị na-ewerukwa ha niile na-erunye gị n'aka, wee na-ayọ ka ị na-echekwaba ha, ka ị na-agọzi ha, ka ị na-agbazili ha, ka ị nyekwazi ha ume nke ha ga-eji wee na-alụ ọlụ ịbụ nne nke gị runye ha n'aka. Nye ha amamihe n'ụzọ pụrụ iche nke ha ga-eji wee na-achịkwaba ụmụntakịrị ha, nke ha ga-eji wee na-esogharị ụmụntakịrị ha, nke ha ga-eji wee na-adụ ụmụntakịrị ha ọdụ, nke ha ga-eji wee na-agbaziri ụmụntakịrị ha. Nyekwazi ndị di ha nghọta na ndidi pụrụ iche nke ha ga-eji wee na-ebi dịka ezinụlọ. Mee ka ịfụnanya gị tọọ atọ na ndụ ha. Ebe ọ bụ na ha na-akọnye n'ugbo nke gị bụ Chineke, anyị na-ayọ ka ị na-akọnye n'ugbo ndụ ha, ka mgbe ha lụsịrị ọrụ niile nke ha na-alụ dịka ịbụ nne, ka site n'ụmụ na ezi ọlụ niile nke ha lụ, ka gị bụ Chineke sikwazị n'ụmụ ha wee zụọ ha, sikwazị n'ụmụ ha wee nye ha ndo, sikwazị n'ụmụ ha wee nye ha aṅụrị. Ya bụ anyị ma na onye gọziri bụ onye agọziri agọzi. Anyị wee na-asị ka ngọzi nke gị bụ Chineke rukwasa ha dịka iri gị n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọ bụ onye na-aza mama? Ọ bụ onye na-aza mama? Mama, ihe gị mma ka kemere gị, onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Mama, ihe gị mma ka kemere gị, Onye ọma, onye ọma. onye ọ na-adịrị mma, onye ọma. Mama, ihe gị mma ka kemere gị, onye ọma, onye ọma, onye ọ na-adịrị mma, onye ọma. Otori Jesu. Next Sunday, that is December 8th, ga-abụ mbọsị anyị ga-eme our Christmas party, which we nicknamed Children's Party. So I need preparations. First of all, onye choir mistress na Cindy choir chere ma gbasa mass. Ọ dị ka ọ ga-akwa achọ ka eme practice on Saturday ebe a. So agbasa mass, ndị choir, please stay. Yeah, stay behind. On Saturday, anyị ga-apụta ebe a. First of all, ndị parish chọrọ ka anyị join ha during the candle mass. Ndị choir ka anyị soro ha kwe ukwe during the candle lighting ceremony. Ọ ga-awụ Saturday by 7, I think 7 or 7:30, around 7, after the 5:30 p.m. mass. On that Saturday, anyị ga-like ka onye ọbụla kpọta the young ones to the basement. Anyị ga-ebido around 3 o'clock, so that anyị ga-emecha before the candle issue. Please bring the children, and anyị ga-achọ ka members, and especially men, dịka anyị mere last time, please come to the basement for us to help to ka anyị mezie the basement. I mezie the basement. Onye ndị isi ndị nne ga-make arrangement for us. Ebupụtara anyị akwa anyị ji emezi oche. So please, ndị nna, dịka anyị mere last time, I chọrọ ka as many of us as possible to come
to the church around the same time and about ụmụaka for practice. Ka anyị nwee ike dozie oche na basement, nwee ike mee ya otu kwesịrị ịdị. And then on Sunday, after the event, the parish agwala anyị during the last parish council meeting that onye na-ekili n'ihe ebe a anọghịzikwa. So mgbe ọla anyị mechara any event na basement, we have to clean by ourselves. So I meji ohere a na-asị onye ọbụla as we do celebrate our Christmas party on Sunday, ina-eri na-aṅụ, please na-clean it up along. And then don't just leave. And chokonyola not behind for us to anya pack watch her back. We can clean near the place because that's part of the condition. I didn't allow one to use the place. Because ta can you special blessing and special prayers for ndị niile ga-eme travel. Please, ndị niile ga-eme travel ga-apụta ebe a ka Fada nwee ike nye anyị ngọzi pụrụ iche. Amara Chukwu duru anyị na-aga. Amara Chukwu duru anyị na-aga. Chineke n'eluigwe duru anyị na-aga. Amara Chukwu duru anyị na-aga. Amara Chukwu duru anyị na-aga. Amara Chukwu duru anyị na-aga. Chineke n'eluigwe duru anyị na-aga. Amara Chukwu duru anyị na-aga. Unu ụka anyị nwa na-agwụgokwo a ga-afụzikwa ndị ga-anụ ya. Okay. Ngwa ụmụ otodrinu Jesu. Ngwa ka anyị niile setịpụ aka n'ụzọ pụrụ iche bele ụmụnna anyị ndị a niile ekpele. Unu ma nke ọma na ndị jele eje jelu ndị nọ n'ụlọ, ndị nọkwazị n'ụlọ n'ọlụ ndị jele eje. Ya bụ ka anyị niile were obi anyị niile ekpele ha ekpele ka ha nwee ike jee nke ọma, kwekwa ike natakwa n'udo. Enyemaka anyị dị n'afa dị nwenu. Gọzie, gọzie mụ, Chineke gọzie, gọzie ebe m kwere na gị. Gọzie, gọzie mụ, Chineke gọzie. Gọzie ma chekwaba mụ, Eze ebube gọzie, gọzibe anyị ebe anyị kwere na gị. Gọzie, gọzibe ndị gị, Chineke gọzie, gọzibe anyị ebe anyị kwere na gị. Chineke onye fly n'anya, anyị na-ekele gị n'isi ụmụ gị ndị a. Eze nke ebube, mgbe ụmụ Israel jebela ọgụ, ịgwara Moses ya welite aka enu, na mgbe ọbụla o welitere aka enu na ọ bụ aka mmeli ka ọ na-ewenye.
eze nke bụ ụmụ gị na-achọ ije n'ọgbọ ọgụ. Ha na-achọ ije ebe ọgba aghara dị, ha na-achọ ije ebe ụjọ dị, mana ha na-eje n'ihi na ha ma that the Lord is their shepherd, that they shall not want. That even if they walk in the valley of darkness, that they fear no evil, because they know that you are there with your staff and with your cloak, and with that you protect and you comfort them. Chineke ọ bụ okwu ndị a mere ha ji eje ya bụ njem. Anyị na-eweluzi ha na-etie gị n'aka n'ụzọ pụrụ iche. Ịgwala anyị n'akwụkwọ nke John 10:27 na onye ọbụla gbabara n'ọba aka gị na ekwensu bụ onye ilo gị, enwere ọgbawa gị aka welie. Anyị na-eweluzi ọpụpụ ha niile mgbe ha na-esi na be ha apụ, anyị na-eweli na-etinye n'aka gị. Mgbe ha na-elutekwa na airport, anyị na-eweli na-etinye n'aka gị. Mgbe ha na-abanyekwa n'ụgbọelu, anyị na-eweli na-etinye n'aka gị. Mgbe ha na-elutekwa n'ebe ha na-eje, anyị na-etinye n'ọba aka gị. Mgbe ha na-abanyekwa ụgbọala to move to the next airport, anyị na-etinye n'ọba aka gị. Mgbe ha na-agbakwa n'ụgbọelu nke lokal, anyị na-etinye n'ọba aka gị. Mgbe ha na-elutekwa na be ha dị iche iche na ebe airport ebe ha ga-esi wee naba na be nna ha, anyị na-eweli na-etinye n'aka gị. Mgbe ha ga na-agbazi n'ụzọ from the airport to their various family home, anyị na-eweli na-etinye n'ọba aka gị. Mgbe ha ga na-agagharị n'ogologo ụzọ nke Krismas ahụ niile, anyị na-etinye n'ọba aka gị. Ndị ọbụla n'ime ha ga-eme mmemme, anyị na-ewelu mmemme ahụ na-etinye n'ọba aka gị. Enwere onye ọbụla isi ga-awa, enwere onye ọbụla afọ ga-alụ, enwere onye ọbụla ga-ezute nsogbu. Ndị n'ime ha ga-emekwanụ mmemme, anyị na-ewelu ndị ọbịa ha niile na-etinye n'ọba aka gị, wee na-asị ka ndị ọbịa ọbụla nke ha ga-ezute were obi aṅụrị bịa. Mgbe ha ga-anakwa ka ha werekwazi obi aṅụrị ahụ wee nara. Nwekwanụ ndị ọbụla ji ajọ obi wee bịa izute ha, Chineke ekwenatana ka ajọ obi ahụ maọbụ ebumnobi ha mejupụta na ndụ ụmụ gị, kama oke ọbụla onye buru wee bịa ya sikwa etu a buru ya wee naba, ka ụmụ gị wee nwee ike n'ọnya bụ ọnụnọ nke aṅụrị. Mgbe ha kwadokwa na ịnata, ka gị bụ Chineke durukwa ha, duruo ha na airport, durukwa ha, durute ha na airport nke ha ga-eji wee bata n'obodo nwa, dugidekwa ha wee dubata ha n'ezinụlọ ha, ka ha wee nwee ike zutekwa ndị niile nke ha ga-arapụ n'obodo nwa wee mee ya bụ njem. Onye gọziri bụ onye agọziri agọzi. Anyị ma nke ọma na mgbe ọbụla ị na-agọzi anyị, mgbe ọbụla ị na-egosi akara gị bụ Chineke na ndụ anyị, na-aga na-ekwupụta na-agwa ndị mmadụ n'ezie na gị bụ Chineke dị anyị mma. Anyị wee na-asị ka ngọzi na nchekwaba gị rụkwasị ụmụ odibo gị ndị ya niile dịka igiri gị, n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Surely goodness and mercy shall follow us all the days of our lives, and we shall dwell in the house of the Lord.